Akụkọ a na-akọ kịta na-agalụ ụmụ nwanyị nọ na di ma ndị na-akwado ịnụ anụ ma ndị nọ n'ime ya anọ. Gee ntị. Ihe na-egbu anyị, ihe na-egbukwa ụfọdụ ma ife na-egbu ụmụ nwanyị na-abụkarị ihe a na-akpọrọ ihe na-emesị wụọ ife bụrụ ihe ga-ebute nnukwute nsogbu n'ezinụlọ. Enwe one lady nara abịakwute m. Ọ bịakwute m, ọ na-akọ ọrụ m na o nwe one guy na-disturb ya, and the guy is seriously disturbing her, na ọ chọ ka ya na ya yiba, and ọ gwa this guy na ọnụgo di. This guy na-enyere ya nsogbu na ọlụ ọvụlụ ya na ọ melụ nke a na ọ mele na ọ mele ana na ọ bụ nke nwa na he can't sleep without her. Kọgide aka were nwa ya na-emelu nwaanyị, and the woman n'onwe ya di ya bụ onye ọrụ moto ndị a na-eje na-abata, and ịmago na phone adịgo, and the husband a na-enwekwa n'efe na ọ batanụ onete mfe ezinụlọ ya wee mekene wee travel kwa. This lady o nwere ihe ọla akilo, o nwere ihe niile nwaanyị na-enwe, o nwere ezigbote afịa ọ na-azụ di ya bidoro ya. Mana this guy na-agwaghị sagide ya isi love ahụ. Mgbe nwaanyị ji allow this guy ka ọ na-abịa bịa ka nna amalụ mgbe o ji dapụta ya n'ọnụ olu ofu mbọsị mụ na ya nọrọ, maka ọ na-abụ nwe issue na fon o wetara m mpịa. Olu ofu mbọsị ọ bịa kọba aka ka ọ nọzi akọ dị akọ na-ege aka ntị, ọ na-asụ oyi nsị ya na onye abụlọnụ di gị and inugo di, and this guy na-approach gị, and if go intention o ji abịa ka ị ga-esi na allow this guy ka ọ na-achọ gị abịa be di gị. Ọ sị mụ lapụ ya na ọka bụ elu na steji a mụ lapụgodi ya na ọka jigodo nwa ya control dị ka nsị a na ife abụọ ọsọ ife a na control with mouth, na this guy na-egosi gị signal na ekwu ihe o ji maka ya abịa. Ọ sị nlapụ ya before ị mara ihe na-eme amụrụ na the guy alịbakwugodi ya enu, sagidi ya isi ya na-alịzi this lady enu, nke bụ na the lady megide na-akwado ka ọ ga-esi kpọpụdịga ya obodo oyibo wite ego di ya na-egekwa ntị ọfụma. O kedu ka nsi mara ihe a? Ịmago mgbe akụkọ bịa na-aga nsị mba na aghọtara m ihe this woman na-eme. Oluzie the next time ọ bịa ka m update ya WhatsApp nsị mba ka ntị kene traka ka ndị shọ na ihe this woman na-agwa m bụ eziokwu, because ọ na-agwazi na onwezi ejikọ na the guy na gịnị dị na nke a agago amadị sef na o mesigo the guy akwụ obodo oyibo sef. Oluzie mgbe ntraki the phone anọzi m meseji bata, ọ bụrụ the guy na-esendịrị ya meseji na-akpọ ya bebi m, nyanwa kpọọ ya obi m, nnenene obi m kwa. Ha na-akpa nkata, the guy na-asị ya na ọ nọ Lagos kịta na ọ ga-ejezi embassy na akwụkwọ na-agwa ya na ya mee ka ha fụ na ọ chọrọ ka ọ mụtara ya nwa before mebe travel. Ị na-anụkwa ka ọ mụtara ya nwa na ọ na-eme isi ya, even the lady na ọ na-asị ya na ọ na-eme isikwu ya. Na-asị na ihe ọfim ka na-ekiri ka joke a married woman to the process akpagide nkata idetin na-asọ m oyi nlapụgodo ebe a mkpadebe ihe mmee bụ ojiro n'ọnụ mgbe ọda lady si ya na ọnwụ ihe spirit na-agwa m and ihe a megide mee n'oge regret ya. Nsị a na ọ bụrụ na ọnwụ ihe jikọọ gị na this guy na nna afụ ebe this guy damage marriage gị, and you will never have peace in the rest of your life. Si ya stay away from this guy, na this guy na-achị damage gị. Si ya na onwe ife ịlaki from your husband, di gị na-enye gị ihe niile, ka eri ka isi wee chọọ ka this guy damage gị for no just cause, all in the name of ihe na-enwele isi. Ọbụla ego ka ọ na-enye gị, onwere ihe ọ na-contribute na your life, ọbụla ụmụ ka ọ na-azụrụ gị mụtago ụmụ ịtọ, iwe allow this guy ka ọ paint ya get black in the daylight. Papaziali ya mba chibia warning. Si anọkwa ife a ka ya na fa pitọgide now. This guy atụba gị ime, ọ tụbazia gị ime, ịdị useless. Maka useless ya dị bụ ibulu afọ ime a jebi ya di gị na ọ dị gị nwe nwa nwoke na-amala enu na-amala ana isi otu a mee gịnị bụ na oluzie mgbe ya asị unu ka eje DNA otu a alụ amaba mmadụ lelele
biko ị ka na-akpakọ nkata with your ex ka enwe onye na-edistọpụ gị ọkwa isi na love your husband ya ma eji wee nụbịa marry your husband lapụ all these people na-edeceive gị lapụ all these people na-epromise gị heaven and earth falapụta gị fa agba ọsọ kedu ife agwa gị na ekwensu na-abịa ka o gbuo naanị iyi biko ka nna ayọ gị anti na-ego okwu a stay away from the unmarried. You are married, marry your husband. Nobody gị lapụ ife ezi na-atọ na-egbu ife ezi na-atọkwa na-egbu ekwusikwa m ka ọra m n'ọnụ chikọ onwe gị ọnụ develop love for your husband. Ọ bụ na ị love bụla ya before love ya kịta ọ bụ na ị na-aba marriage ọfụ mana marriage ị mara future ya and you are not happy with it ka gba alụkwa itinye now na nepụta na the future onye ọzọ na-ama ụlọ gị nwa n'ime marriage ị nọ n'ime ya ya ka nna ya unu na-ekwu na-eti mkpu ya kịta ịmara ihe a ka eme echi mebie kịta ka ị ghara isi na-ekwe nsu melụ ka m ji agwa gị ya maka na olejilu ọ bụ na oluo n'ọmụme ị ga-asịkwa ọ bụkwa na mma mgbe ọ bụkwa na mma apụta ekwusikwa nke ọla n'ọnụ onye nwee ntị ya mee gịnị ya na ụlụ daalụnụ.